biko so soon bụ nwere ya ka nji na-akpọ ya na-akpọsi Lord Zeus gesi biko na ọsọ ya bụ hope nwere na this family bụ hope nwere ebe my private family anyị enwere ego. Ayacha. Happy to see you. Daddy. How are you? It can only get better. Some more for that. I work in Lagos, my roots, my ability. I didn't come today, come tomorrow. It's in Negro at the time will grow well. One of my private parts. So, I just didn't have any things too much. I see them on that east. I told na teaching hospital. I have a teaching hospital. I just adopt a dog with pens. I just a dog with pens. Yeah, I can make those the thing bridge. There's a boys over. Every day over. I have one at a time. If it's in fact, we bring the madam. After group one was a madam to see whatever. There is a work away with more, but I'm in the Tikoa. I was almost afraid of blood from them with more than 4 days. We made the surgery, we put this thing. The Kenyan out there. Now, my coffin will talk on she came. I'm not. I could man change one man or Balaba now. So, okay, my channel or this successful. The written for Kitano, also not major. I can't cook on when they share. What's the major shop name? Now you just share up neighboring states. Now you get channel zero from our but I'm a cooking my place in my you turn on an apple my region. We go and so also now you're making a party. You will just go into the show and the more within next week and next to the other friend. Na chaze yote ushago jam na afom that then ke ichokwa no Lord Zeus me Igbo mulu nze moza asimu konye chi ya zelo this lady imebe na mmara akpokago mmadu okpogo mu onye nyele ya number mbu nderi akpogo mu nwa azin ọ na-akpọ ndeli sikwu na ọka ọ bịa mee this man video ndeli kpọọ m ebe 2 o'clock ọsị m Zeus mụ biko na nwanne anyị nwaanyị nnekere afọ ya ọ degere okonkwo eji mara m filatician Lagos mana since 2 years awa bido elekọ ma freezer ma everything nwezi ihe mgbe idinye adị m before God ebe ebupụtara m ihe na ya adị m ngwongwo m ụsana bela lady kita by the side because at the time enwezi m option mkpọgide onwe ego onye zara m mbido rebezie property m were agụ na ọgwụ na-aga loose egivugo up say before nakamuna mana all that time kwa aka na-esend kwa message all that time nọ Lagos mana agụ ma kwa mam ihe na type ọ dịka ọ na-anaghị agụta ama m fonu nkwụ nsika m gwere na-eme video call that 2 days m na-eji na tụ na ebe a ndị ohi dọka na-ete ntụtụ yara fonu ndizie stranded ruzuo nọmba epepo mmadụ ka m kpọbakwazi ada nwaanyị wee kpọọ nderi were aka nderi nọmba gị again before werekwazi ebe fonu nwere na-achatizi gị ama vidio m mere ogbu nne nke nwanne m nwaanyị a wee send ka ịchọ Lord Zeus Family ka ha nyere m aka achọ ka ha nyere m aka especially this ụlọ ọgwa gị ya 3 weeks and 4 days e discharged m n'isọtụ karịrị ndị nọọsụ ga na-achụpụ m na-eme ndị mmadụ sọje n'afọ ebe ahịa nọ nyaahụ sị ebe a bịa sị mmiri tuoro ha n'ala bifo mmiri tuo mechaa babakwazie mba m buru akpa nna ba nwanne m nwoke wee kpọwa dọkịta na-ebe akwa wee sị oke na-enyere anyị taa na echi ka isi ebe a pụọ balansị nkịta bụ 1.9 something ọ bụ 1.7 something mana since 3 weeks a ọgwụ enyekwa n'ihe niile bụ almost close to 2 million to balance up here ka si ebe a pụọ
Ashafan Zeus Family, biko bụ maka abụ m one of the fans. Si ahụ 2 years m matara gara m esogbu. Emekwa mgbe donation mgbe nọ na shop mara m emekwa any amount nji ana m etikwa. Biko Zeus Family. Ayo ka nna ayo. Date taa bụ 25 of January. Ihe check ihe mere nji bịa ebe a on Sunday. Ayo ka nna ayo. Ka anyị kpọpụta na nwanne anyị nwaanyị a. Ọ sị na bill ya bụ balance ya bụ ego ni. Almost 2 million to balance. 1.9 million naira bụ balance ya. 4 weeks and 3 weeks and 4 days. They are discharged. 3 weeks and 4 days they discharge ya bụ ya. Ya ka ọ na-agwa m n'ụnyaahụ na ndị nọọsụ chutu ya n'anya. Achị ime mmadụ operation asị ya ya pụọ. Ọ bụrụ na ọ dị elu n'isi, kwụọ dị pain. Mme take the risk bịa bụ ebe a. Ndị eli na-akpọ m, ya nwa na-akpọ m, o ji nọmba m n'imi. Ayọ ka nna ya Lord Zeus Family. Maka mme emenwuru ya. Biko ọ bụrụ na ọ nwere nọ nso ya bịa Teaching Hospital bịa na-ete nwanne anyị nwaanyị a. M etiekwala unu foto oge arụ dị ya. Ka unu fụzie ka ọ dị. Ayọ ka ọ na-ayọ. Ayo Zeus Family, I'm one of you people. I'm a big fans. Only that no was in go see the big corner. Any dream maka show me forever. Umunnem disappointed. As they were put that I afọ God asisia nọreba amazini ihe nne madị amazini ihe nne mezi amazini nne biko ya ịnụ m aka enyi dị n'enyemaka. Ndị a sị na onwe ihe anyị achị ọkụ narị ya. Doctor si 2 weeks time. 2 weeks time na m na-eje Ebonyi State free shop. Enyi na okwu ego emebiri m biko sọsọ unu bụ hopu nwere ya ka nji na-akpọ ya na-akpọsi Lord Zeus gesi ya biko n'ọsọ ya bụ hopu nwere na this family bụ hopu nwere ebe my private family anyị enwere ego mana o nwere ara ha chọrọ ire mana elepụ ya a na-abụghị ihe a na-achọ achọtakwa ya ego ha bịakwesị ọnụ ha pụọ m nọrọ ebe a nwa m enwetazi onwe m ebe a adị m aga ije ụkwụ m adị ego m aga ije asị nọ nchọ ọkụ n'ụkwụ ka m aga ije. Biko yenu ma ka need help. Amara m ndụ no na asị ọ bụ na o nwere nọ nso na Nnewi. Ọ godo na 1000 ma ọ bụ bịa si ya nne na ọ ya adị mma n'afọ Lord Zeus Family. Ayọ ka nna ya. Nnewi Specialist Hospital. Na-abịakwa n'ụlọ ọgwụ bịa fụkwa ụdị ahụhụ ndị mmadụ na-atakwa. Na-abịakwa n'ụlọ ọgwụ bịa fụ drug nurse asị na ọ ya adịsị m mma. Ọ ndụ bụ ihe bụ isi. Ọ ndụ bụ isi. Ọ na-ahụ nọ ebe a na-anọ nwebele oge na-ebinye. Enugo? Nwebele oge na-ebinye. Ọ bụkwa n'ilo dị izi. O nwekwa ihe na-adị eme n'ilo. Even December, o nwere ebe ụlọ tụgoro ụmụ nwanne ịtọ na Lagos. Ọ tọrọ onye na onye. Amara m ihe ya agwa nwaanyị nwe nwa. Ịfụnanya nwa dị ndụ bụ ihe gba ka mma. Enugo onye ọbụla o mekwa ya nagide. Ọ bụrụ na o nwee ka o si dị mbịa ọzọ nwunye ụmụ enyi ọ maka dis woman ka agwa adị ya na nna abịa. Agwara m ya na nna abịa just take ya surprise. Ọkwa ụlọ aka nsi eme. Yes, I don't have one another. It can only get to the point. Hey, yeah, your wife. Hey, yeah. Black Zeus Family. India ban also. Come to this guy's name. You go. It can only get better. Try me 8 after. So, now.